Hello, this is Chidi Igwe, author of the book Taking Back Nigeria from 419, your Igbo teacher at the Igbo Language and Cultural School online, www.igboteacher.com or www.igboschool.com, chidi.igwe@gmail.com. In this lesson today, you are going to learn the Igbo alphabet, the 36 letters that make up the Igbo alphabet. These letters are what you will be using, you will be combining to pronounce words in Igbo or to form words. So they are also phonetic sounds. We learn each of these 36 letters with vocabularies and expressions that contain them. Repeat after me. A, that's the capital letter, and the small letter written differently but pronounced the same way. So as you learn the capital letter, you'll be learning the small letters too, and you'll be seeing words that contain them. And these expressions that contain the letters are parts of the human body. So as we learn the alphabet, we're also learning parts of the body. A, ahụ mmadụ. B, ubu. Ubu mmadụ. Ch, ịchị ọchị. M na-achị ọchị. D, dede. Aha dede m bụ Emeka. E, eze. Eze m dị ọcha. F, afọ. G, ngịrị afọ. Eriri afọ. Gb, agba. Gh, ịghọta ihe. M ghọtara gị. Gw, ịgwọ ọrịa. H, ihu. Onye ihu abụọ. I, ire. Lee ire m. Ị, ntị.
Metụ ntị gị aka. Jee. Imeji. Imeji m. Ka. Ike. Ike m. Kpee. Akpịrị. Onye akpịrị. Kwe. Ụkwụ. Ụkwụ ogologo. Lee. Olu. Mee. Imi. Lee imi m. Nee. Ntutu. Ntutu isi. Ṅee. Ịṅụ. Ịṅụ mmiri. Nwee. Akpa nwamịrị. Akpa nwa. Akpa nwamịrị also means bladder. Mkpụrụ akụkụ means kidney. Nye. Anya. Iku anya. O. Obi. Otele. Olu. Ọ. Afọ. Ọkpụkpụ. Mbọ. Pee. Apa aka. Nku aka. Ree. Ire. See. Isi. Mkpịsị aka. Shị. Asha. Tee. Ntị. U. Ukwu. Ubu. O.
ụkwụ, azụ, v, votu, we, wete, ye, oyi, oyi, ze, eze, ozi. So in the coming lessons, we will be using these letters and sounds to pronounce words. Practice hard. Your teacher has been Chidi Igwe at the Igbo Language and Cultural School online, www.igboteacher.com or www.igboschool.com. For comments and questions, chidi.igwe@gmail.com. Thank you.